Ebe mmụọ nsọ was never against arụsị ndị nna nna anyị. Ebe mmụọ nsọ was never against ndị nna nna anyị. Ebe mmụọ nsọ dị against ọgwụ, ajọ ọgwụ a na-agwọ n'ala Igbo, na-ejide yutu anyị emebi isi, na-ejide ngwuru emebi isi. Ọhịa ebe mmụọ nsọ nọ na ya. Okwu a na-ekwu nwere ike ọma favor so many people, mana biko ndị ka na-eje na nke ebe mmụọ nsọ, ndị ka kwere na nke ebe mmụọ nsọ, onwe ọgwụ ịgwara na-enye gị nsogbu, buru ya ejebe before the end of 90 days prayer bullet. Na ebe mmụọ nsọ nwee bullet eji agbari oke ite, ebe mmụọ nsọ nwee bullet eji agbari ibubo na ajọ ọgwụ niile agwọrọ. Cheta na o bido na 7th of April, ọ na-ede na 30th of June. Ka jekwevuje nke ga emebie ya n'oge. Igbo mụrụ eze mmụọ ekenekwa m hụ n'ebe nọ na na-amasị m ihe ọma ya melụ nwoke melụ nwaanyị. Datina na mpụta mee vidio mgbe m mee vidio si na Maazị Dibia na-ewe ka onye nwere ya ama. A lot of ndị omenala came after me. Si after all na Maazị Dibia dị kwuru okwu na ihe ọ na-emete na ọ na-emete ya. Datina nke ọzọ jikwa wee mee. Datina Maazị Dibia na-agwata anyị nke bụ eziokwu na ndị ụka na-atụ asị na ndị ụka mere nke a mee nke ọzọ. Mgbe ha nkịtị si Datina onwegoro ihe ọ bụ na Maazị Dibia chọrọ ikwu, Maazị Dibia enwero any morals and a legal right iji wee gwa Ebube Monso ụdị okwu ahụ ọ gwara ya. Datina kwunu na-ekwu ya Datina ọ bụ na onye ụka si ọ na-wee gwa onye omenala okwu, unu asị na-akpali unu, na-akpali ndị nna nna unu, na-eme unu nke a na-eme unu nke ọzọ. What is Maazị Dibia legal right ibebia kpali Ebube Monso like that? It's uncalled for and it's unjustified. Then thank God na this guy na-eme omenala apụta go bịa kwuo ya Datina Maazị Dibia na represent ndị omenala. He doesn't speak for ndị omenala or the ndị omenala. Datina even him Maazị Dibia should be warned. Datina no na-ewezi ka onye nwere ya ama. Oya wa brother kwu na Maazị Dibia na-ewe ka onye nwere ya ama, that he should be cautioned. He should be cautioned. Mgbe mbịa bịa kwuo esi unu na Maazị Dibia anara ekwutelu gị, Maazị Dibia anaghị ekwutelu ndị ihe ọ dị afịa wụ ọbịbịa mee noise giri agbaghalịa at the end of the day osunu tu ego. Just take your account uche back. Mgbe okwucha nke Soludo unu atụali ego, Maazị Dibia jewe kata jeta kata si n'ọchọ oje mee renovation, n'ọchọ oje mee innovation ka o chekie ka o verify ya ndị Igbo nke a. Ihe history of ndị Igbo nọchọtara na ana Igbo ọ na bụ na kata ka ya achọta ya. History ndị Igbo nọchọtara na ana Igbo and all the evidence you need about the existence of ndị Igbo before Adam. Ihe achọta ya na ana Igbo n'ọzọ na England ka ya achọta ya. Nke ahụ mee ebinie nke nya just last one nkịta nya na Ebube Monso kwuchara okwu jee cheki page ya. Onwekwu na-atụkọli ego na sị na-ekwesị ịdị n'ọya eje ebe nwanụ tọ. Ọbịa ha na create ya wee nọọsụ mee gbigbe si unu na feel na onwe ya ọ na-asị Maazị Dibia na-atụkọla ego chekee ya. O wele ego unu na kpọrọ nwunye na-ejele onwe ya flexing, na-ejele onwe ya ka o si wee sị ya uji obodo Ibadan amasị unu. Don't know ka Maazị Dibia continue na use brain unu na ihe nwanne anyị nwoke kwu unu ga-esikwa tilene me na comment section ka ọ dịkwa. Some of you have okite. Listen, by next month I will start visiting houses from house to house. If you have okite in your house, come and be delivered. If you have any charm, maybe you are afraid, come to Holy Ghost Adoration and write your name anywhere you are, for the Monso will come and carry it. For days now, Ebe Mmụọ Nsọ and Maazị Dibia anyị amaghị onye na-achọ ibe. Okay, unu nụrụ ihe Ebe Mmụọ Nsọ kwuru. For days now, Ebe Mmụọ Nsọ gara aga kwalie ibubo ma oke ite mmadụ gwọrọ. Maazị Dibia wee sị na Ebe Mmụọ Nsọ amazu ike wee buru ya n'isi. Now I'm the type of person na ana m support karịa omenala, because anything ọhụrụ na ị na-akọrọ m jewe ụka, my tradition first, omenala ọdịnala be nna m first. Ịma ngwa m chefuo ndị nna nna m, cheta ndị nna nna ndị ọzọ. I can only remember them ma ọnwụ na ha nọchọ ndị nna nna m, that one aside. Now Ebe Mmụọ Nsọ si na ọnwụ na o nwere oke ite inwere be gị na-enye gị nsogbu, ma ọnwụ na o nwere ibubo ma ọgwụ ịgwọrọ na-enye gị nsogbu, which na ụnụ mana ọgwụghị omenala be anyị, which na ụnụ mana o so na the problem a na-arịa n'Igbo land na, which na ụnụ mana o so na one of the ọrụ Soludo na-alụ eji agbụkọ so many native doctors ka akọta elugodi ya. Na Ebe Mmụọ Nsọ si gị na ọnwụ na ịgwọrọ ya, gị gwa ya ka ọ bịa mebie ya. Ịghọta, awụrụ abi na against Ebe Mmụọ Nsọ ma ọnwụ na ọ sị gị jee kwarie alụsị ndị nna nna gị a, ma ọ gị jee kwarie chi ihe iji enyechi ụwa gị nri, ma ọ gị jee kwarie ihe dịrị gị. No,
ebe mmụọ nsọ si gị onwe oke ite ịgwọrọ na-enye gị nsogbu gị kpọọ ya ma ọ bụ ịchọ ọnwụ na idisad ana na ị chọrọ ịkwari gị kpọọ ya ka ọ bịa kwarie. Maazị dibịa you attack to ebube mmụọ nsọ nwere ihe nchọ ka nkọwala gị na ya. One, ọrụ ị na-alụ Maazị dibịa mara ezigbo mma. Anyị niile nọ na the movement of restoring our gịnị restoring of our gịnị omenala, our tradition. Mana Maazị dibịa o nwere mgbe ị na-eje ụka, ihe ndị niile dị against ụka na-asọ onye ọbụla si n'ụlọ ụka pụta jee mewe ọdịnala jee mewe nka, nwere mgbe unu na-eje ụka. Mgbe unu na-eje ụka den onye kọrọ gị akụkọ gị hapụ ya bịa nata mewe omenala, ị na-afụ ya ka onye isi adịghị mma. Ịma gịnị iberivuru na ụka ị na-eje den wụ dị mkpochakọ ha ncha niile. Ịghọta ịma nji mba and ịma nji vidio and ịma nji ihe ha na-aba online were hapụ wee so onye na-eje ụka na chiata. No, onye na-eje ụka ka na oli come back ma o jekata ụka o nwezi ihe ọ na-enweta n'ụlọ ụka wọta ọnụta. Just like ndị na-eje na nke fada chaala ọkụ na-akpọ ya Daddy Gio everything. Ọ kịta anya ha mepetụrụ, most of them can still come back sizie mba nna ana-ama ejezi. Anyị niile ha nwere anyị n'ụka, kochi anyị n'ụka, everybody niile nwụ n'ụka. Ịghọta so ije ụka awụ ịkwụsị ije ụka awụ ire ya abata na mba, ịkwụsị ije ụka awụ ire ya anọ na Facebook kwute, ịkwụsị ije ụka awụ inwe personal decision na ịchọghọzi ije. Ịghọta ọnwụ na ihe ebube mmụọ nsọ mere gị Maazị dibịa wụ na ọ sị ndị nwere oke ite pụta ka o mebisie ya. Oke ite awụ ha awa tradition, igbugbo awụ ha awa tradition. Ọ ya dowere anyị Igbo ebe isi na anya dị today. So ebe mmụọ nsọ akụrọsụbeghị line, ebe mmụọ nsọ nwee gbasara ya apụta sị m hapụ nna nna m ma ọ mụ hapụ tradition m ma ọ mụ jee kpọ jee mebie alụnsị obodo. Mma apụta personally that day soro maakị ya maakịkwa na bad ana anọ na nke na-eso okwu. Maazị dibịa ị nọ na the movement of restoring people back to tradition all over mgbe ị nọ n'ụka. Hapụ ndị na-eje na nke ebe mmụọ nsọ ọnwụ na ọnwụ ha ihe ha na-enweta na nke ebe mmụọ nsọ ma na-afụ ha dị ya. Ndị na-eje na nke ebe mmụọ nsọ nwere ihe kara obi ha ji aga dị ya until ha afọ otherwise. Ọnwụ na ọnwekwa enu fake arrange ife iru na ebe mmụọ nsọ na-eme, you can at least wepụtanu the evidence na o nwere fake arrange ọ na-eme. Mana ọ nwụrụ for this particular incident na o jere mebie oke ite mmadụ nyere ya ọda na ọ gwọrọ ọgwụ ọ na-enye nsogbu ya bịa mebie. He's a man of God, ọrụ ya ka ọwụ, o nweghị ihe ọjọọ m fụrụ na ya. So maka ndị na-eje na nke ebe mmụọ nsọ ka nọ 90 days prayer bullet ya, which na o kwuru na before the prayer end ya onwe oke ite ma ọ bụ ibubo ma ọ bụ ajọ ọbịa ma ọ bụ ara agba aka ịgwọrọ na-enye gị nsogbu, gị kpọọ ya na ọ ya abịa bịa mebisie ya ka ị nwere onwe gị. Ndị nke o mebigoro emebi ọ ha na-etestify ma na ha enwerego onwe ha edobeghị ma ọ tiri ọnwụ na ndị were ọbịa mebie. Mana I believe na ndị na-eje na ndị ọ na-emebiri na-ahụ evidence, na-ahụ free, na-ahụ na ha na-adịtụ free, then allow them to be going. Cheta na prayer bullet ya ka nọkwa ọnụ, o bidoro na 7th of April and ọ na-end na 30th of June. Ị ka nwekwara ike join ọ onwe ibubo ma nwa ajọ ọgwụ ịgwọrọ jekwe kpọọ ebe mmụọ nsọ ka ọ bịa buru ihe ka mebie n'oge. I will be the last person ya sị gị hapụ ụka na tagọba mmụọ ma ọ hapụ ịgọ mmụọ pụta jewe ụka. No, ọnwụ na mmụọ ka ị na-agọ ya na-agara gị gọba ya gosibe ya ike. Ọnwụ na ụka ka ọ na-awụ ị na-eje ị na-enweta ihe ị na-achọ n'ụlọ ụka jebe ejesibe ya ike. Ada eme ihe believe ma ọ bụ ihe Christianity you must come back ma ọ because na Maazị dibịa ichegharịtụna na ịhụgo the real truth kwuzie the different agba ejizina ịhụ na ndị na-eje ụka na-ezuzu ezuzu. No, anyị niile amụrụ anyị n'ụka na baptizim na na-anata oriri nsọ arụ Kristi. Amen. This is our belief and o nwere ndị believe na believe sie ike ọ na-awụ ọkụrụ ha. Allow them, free them. Okwukwe onye na-azọ ya. Nna Maazị dibịa iweta okwukwe kpọọ ya, iweta okwute dobe kpọọ ya chi gị na-enye ihe ọ chọrọ wee believe gị tinye na ya. Inwe ike ịyọ ihe o meele gị awụzirifụtagwu onye na-eme nche na ọ machasịghị ike. Leave them. Hapụ ndị na-eme ka ha mebe, akpọzina ha na awụ, hapụ ebe mmụọ nsọ ya mebe nke gị. Onwe people ịtọhatọgo a lot of mkpụrụ obi from ndị na-eje ụka duto n'isi akụzi omepe anya which na nsoro one of the victim of it iso mepe tukwum anya to tradition. I appreciate that. Mana ebe mmụọ nsọ was never against tradition Igbo. Ebe mmụọ nsọ was never against arụsị ndị nna nna anyị. Ebe mmụọ nsọ was never against ndị nna nna anyị. Ebe mmụọ nsọ dị against ọgwụ, ajọ ọgwụ a na-agwọ n'ala Igbo, na-ejide yutu anyị emebi isi, na-ejide ngwuru emebi isi. Ọya ebe mmụọ nsọ nọ na ya. Okwu a na-ekwu nwere ike ọma favor so many people. Mana biko ndị ka na-eje na nke ebe mmụọ nsọ, ndị ka kwere na nke ebe mmụọ nsọ, onwe ọgwụ ịgwara na-enye gị nsogbu buru ejebe before the end of 90 days prayer bullet. Na ebe mmụọ nsọ nwee bullet eji agbari oke ite, ebe mmụọ nsọ nwee bullet eji agbari ibubo na ajọ ọgwụ niile agwọrọ. Cheta na o bido na 7th of April ọ na-ed na 30th of June. Ka jekwa vuje nke ga-emebie ya n'oge.
before na achụba m ekwukwara m under the influence of alcohol ahụ izu unu